sị na ọ na-abụ etigide egwu tụgharịa egwu atụgharịkwa okwu eji agba ya. Sịkwa na ọ na-abụ akpakete nkata atụgharịkwa kwube ihe ọzọ. Ya ka ndị na-akpọbata unu n'ihe mmemme mbụ maka ilu Igbo na ịkọwa ya n'otu o si dị n'ebe ndị ntorobịa bụ nke agba nke ọhụụ. Anyị na-akọwa maka ndị ntorobịa. Ndị ntorobịa bụ onye ọbụla Chineke kere, ọ bụ nwoke ọ bụ nwaanyị, mana ọ nụbeghị di ma nwaanyị. Anyị maara na o nwere afọ mmadụ ga-eru onye ahụ bụrụ ntorobịa, mana ụmụaka adịwaganye iche na nke a. Anyị chọrọ ịtụle ilu Igbo otu o si metụta ndị ntorobịa na ndụ ha dị n'ụwa. Maka ndị tata bụ mbụ ha na-abịa n'igwe okwu a, asị m ha bisekwara maka na mgbịrịmgba, maka na nwamba sịrị na ihe bụ enyi na enyi bụkwa na ahụ na-emetụta. Anyị ga-eje na nke tata, aga m akọwapụtara unu ọ bụrụ ilu okwu anọ maka ndị ntorobịa, kọwakwa ihe ilu okwu anọ ahụ pụtara. Onwe ndị Igbo na-asị ya ụmụ okoro na ụmụ agbọghọbịa, ọha nwa bụ ndị ntorobịa. Ilu nke mbụ m ga-akọwa bụ ilu na-asị na a na-enye onye ori ndụmọdụ, o were uche na-atụ aro. Nke ọzọ asị, ọ na-abụ nwata bute ofu ji, ọ sị na onye ọbụla ga-anọrọ onwe ya. Ihe a na-akpa amụ, nwata bute ofu ji, ọ sị na onye ọbụla nọrọzi onwe ya. Nke atọ asị, ijiji na-enweghị onye ndụmọdụ na-eso ụzọ abalị iri. Nke anọ nke m ga-ejizi mechi nke tata bụ nke na-asị na ọ na-abụ nwata kpata ego, nwata kpata nnukwu ego, ọgaranya ejegbu onwe ya n'ozi. Anyị ga-ebido marakwa na nkụzi nke tata bụ maka ndị ntorobịa na ndụ ha dị n'ụwa. Ndị ntorobịa pụtara ụmụ okoro na ụmụ agbọghọbịa. Ilu nke mbụ ahụ sịrị na a na-enye onye ori ndụmọdụ, were uche na-atụ aro. Anyị ma ihe bụ onye ori, onye na-egwu ihe na-abụghị nke ya. Were uche na-atụ aro. Oge ahụ ọ na-ezu ori, ndị okenye ma ndị enyi ya, ndị ezigbo enyi na-agwa ya ihe anyị na-eme adịrọkwa mma. Iwepụ aka enwe n'ofe na ọ dị ka aka mmadụ ga-ezuzu n'ori, maka na ọkpọchi gị obi. O were uche na-elokwa otu ọ ga-esi ji ori ọzọ. Ihe ọ pụtara n'ebe ndị ntorobịa nọ bụ ịma na otorobịa na-agbu ka mmanya. Mmadụ ibu okorobịa ọ na-egbu ka mmanya. Ị na-asị onye okorobịa bịa bịa na ihe anyị na-eme adịrọ mma, ọ ka na-eyikweri agba ebe ọ ga-eje kpaa ike ọzọ. Kedu ka o si metụta ndụ ha? Otu o si metụta bụ na a na-agwa gị bịa bịa ịjụ na ime abịa, marakwa na ị na-eme ka ndụ gị hapụ ịbụ ezigbo ndụ. Marakwa na ị na-eme ka echi gị bụrụ echi ga-abụ echi ihe dị egwu, echi jupụtara n'ọchịchịrị, echi na-enweghị uru ọ ga-abara gị. Ma ọ bụ na a na-adụ gị ọdụ dịka onye ori, gị baa n'ime onwe gị sị ihe a na-ekwu bụkwa ka ọ dịara m na mma. Ị mara na ndụmọdụ ahụ a na-enye ga-abara gị uru, mana ọ bụrụ a na-agwa gị ị na-eme na ịbụ okorobịa na oge ọnwụ erugo, marakwa na ofu ụbọchị ọ dị ka ọ dị gị mma n'anya na ọ ga-adị gị njọ, maka na ọrụ ọbụla nọ n'ụwa nwere ụgwọ. Nke abụọ na-asị na nwata bute ofu ji, amazi m nọ nke a bụ nke abụọ anyị kwuru, ma ọ bụ mana anyị ga-akọwa ilu anọ. Nwata bute ofu ji, ọ sị na onye ọbụla n'ọrụ onwe.
ọ dị ka ihe inu na-asị na nwanza rijuo afọ ọsịchie pịa ka anyị gbaa mgba. Nwata nweta ihe tata ihe ọ na-akụziri anyị bụ na onye na-achọ nke m ọ ga-enyekwara mmadụ aka. Ị ga-ebuzi nna gị ụzọ gbụta gị ọkpara. Nwa obere akụ na ụba ị nwetara tata ọ dịzị ka ị ka nna gị. Ọ ndụ ụmụ okorobịa onye nke kpata ihe ọ kpatara ọ na-abụghị ka mmanya. Ị na-asị ya bịa ọ na-efe isi kpakakpaka na-aga ka a ga-asịzi na onwerezi na ihe ada agbanwe. Ịma na ndụ okorobịa na-atọ ụtọ, ada amadị na ihe na-agbanwe. Ọ ya ka inu a na-akọwara anyị si nwata gwute ofu ji osisi na ya ka ha nọrọ onwe ya, mana onwe ka o si nwee nwa obere ihe dị mma bịara na ndụ ya, ọ dịzi ya ka ụwa agwụgo ka onye a ga-eduzie na ndụ ya niile. Inu a na-emekwa na ụmụ okorobịa ma ọ bụ ndị ntorobịa ọ dịzi aka ha achọzighị nkụzi maka na ihe dịara ha mma nwa nkenke oge. Kedu ka o si metụta ndụ ha? Ihe o si metụta ndụ ha bụ ejine na ihe dịara gị mma ugbu a si na ụbọchị adịgo mma na onweghị chọzighị enyemaka mmadụ. Nna gị ahụ na-azụ gị ya na ọrụ onwe ya, ebe ọ bụ na ịkpata gị ego dịka okorobịa enweghị iji ndị mmadụ ndị ọzọ eme. Marakwa na o nwere oge ị na-akpataghị ego, nke na-egosi na o nwere oge ego ha ga-agwụ. Ya ka anyị ji na-ekwu na ndị ntorobịa ga-eji nwayọọ, ha jiri nwayọọ sobe iji ụwa emezi na ọbụla ọ dị ha n'aka tata ọ dịzịa ka ha nọrọ onwe ha. N'elu nke a na-asị ijiji na-enweghị onye ndụmọdụ na-eso ụzọ abalị ime. Ọ bụ ofu ihe ahụ okwu ilu ndị nna nna anyị ha ji adọ ndị ntorobịa aka na ntị ka ha na-ege ntị n'ihe a na-akụziri ha. Nna gị sị gị bịa kene, maka na ndị mụrụ anyị sịkwa na o nwere ihe okenye ga-etukwu ana wee hụ, mana nwata rigoro elu ụlọ elu ma ọ bụ elu osisi na ọ gaghị abụ ya. Oge ọbụla nne ma ọ bụ nna ma ọ bụ okenye na-asị nwa ntorobịa ya bịa n'ụzọ adịghị ihe a, ya nwee ohere gee ntị ahụ, maka na emegide ihe ọjọọ na ya ga-ege ntị, ihe ọjọọ ka ọ ga-ezute. Otu a ka ọ dị, a na-adọnye ozu n'iyi, ijiji a na-eme gburugburu soro banye kpochido ya na ya, mana otu osi otu a wee na ya ka inokwu aja na-asụ ijiji na-enwe onye ndụmọdụ na-eso ozu ana niile. Nwa bụ nwa ntorobịa ma nwa ikorobịa ma nwa agbọghọbịa nwere onye ndụmọdụ, biko wekwere ya mere ihe a na-akụziri gị, gee ntị n'ọkwa nke ọ baara gị, ọ ka ọ baara gị, ọ ka ọ dịara gị na mma, ọ ka ndụ gị ga-eto ogologo. Marakwa na ibi ezigbo ndụ dịka nwa okorobịa ọ ga-eme ka ndụ too ogologo. Iji kpokọbe ihe m na-akụzi na nke tata, ịma na nke a ga-agba nke mbụ na ndị ntorobịa, anyị ga-eme ya ka ọ dị nwa nkenke maka onye ga-asị na ya abịaghị n'oge, ka onye ha wee nwee ohere igekwa anyị ntị n'izu ọzọ. Ka anyị were inu a na-asị na nwata kpata ego okenye ejegbu onwe ya n'ozi. Ị ga-ejizi na ịbụ nwata ma ọ nwa okorobịa ma ọ nwa agbọghọbịa ime amazi ndị gị na ha bụ ọgbọ, maka na ị nwere ego isi onye tọrọ gị ma okenye n'ebe ahụ bịa jee zụtara m ahụekere na-agụ m ka nta, bịa jee kunye m mmiri. Ị maara na ọ masịwa maka na ogbenye enweghị ọnụ okwu. Ijiziri na ihe ị nwere ego na-ejizi okenye ozi ka a ga-asị ma ọ bụ chi foo n'ụtụtụ, kama ị ga-asị okenye isaala chi, ị na-aga ọbụmọbụm maka na ị nwere ego. Marakwa na ndụ ahụ anaghị eduba na ndụ, ụdị okomoko ahụ anaghị eduba na ndụ. Ọ okomoko na-eme ọ dịzi aka a ga-asị na ịmahụ na emechie na isi awọ bụ ngọzi wee nye. Ọ dị anyị ọsịsọ tata maka na ihe ndị ntorobịa achọrọ m ka iju eju wee gee ya, ka njiri nke a mee ka unu mara na anyị abatala na agba nke ndị ntorobịa. Izu na-abịa gbaa mbọ hụ na isonyere anyị, ekwekwana ka akọrọ gị akọrọ. Mana tupu ị pụọ n'igwe okwu a, mesara m mgbịrịmgba aka, ma Chineke kwado, tata dị mma, echi ga-aka mma.
ọ ka bụkwa onye nke unu Maazị Michael Ilu Igbo. Ndewo.